Ina. Paling gila mana kamu lupa ini mana paling mana yang paling tunggu ini lain dari dulu dah lu masuk oh rekan dah penon dia waras lima husband delum Welcome. Hello, Willie. Oh no. Eva buke kwa mangne bulewa. Ije kipana ife jida kwa mama ifo yele ba me ga mona bo mas mama ife gerapa. Eju ita pass my name or they shi kam na pa.
Ojo bare ihimoka okwankwa otum wakwa ojo bare ude ojo bare mafo ena choke mmamane okegwa mmamane ndezi okwu mmamane agheri mmamane efu atomba mmamane ejim ohere mada asitam kelelu ozugbo ndị iche n'ebe ndị iche unuka egwepụ unu ọma mife ọbụ emeghị ya ebe ebe asị n'ugbo ọ bụ ma mkpụrụ mkpụ dị mma ọ bụ ya ma igwe chukwu jiri achọpụta eji m ohere ada ekele ndị uke iwe anyị maka egwepụ ụwa ọ bụ ọkpọ mekwu oge ndị kwe ekele ndị uke ele ndị ekele ndị nna ya ukwu maka ndị nna ya ukwu wabụ oke ndị ife ebe ma rusa taa ka ọnụwa ihe ikike kwa anyị sị ka nkele wa maka ife nwa mee ọdụ ugbo Chineke ọhụrụ akwụ ụgwọ ya ọkwụ ụgwọ a na-achọ oke mma mmanụ
Ahi ojire. Ahi ojire. Ahi ihimoka. Oje bare umon. Ahi ebreba. Unu ji ahene o. Kwa umemela ya kama fún ile baji. Le mi fa masin aya. So unu bala unu kan. Ahi ebreba. Ahe ihimoka. Ahe ojiri. Ndo. Kani. Onye iche ihimoka paela. So maka time I miss la time. So if you remember no paisa. They will go ikuna noma. Una poko unejike una paisa. Apo una kwala manga. Anya mi ko go. Na cho den pon. Ahe ojiri. Ama mbulu ka kwa manga o. Ono poko na Ahe imoka. Aja bara Oman. Inchelo. Ahe imoka. Aja bara Oman. Agbagwa. Oto. Moraya. Ude. Aja bara Mafo. Ahe omokwam. Aja bara Nko. Ana joke mama kan ndo kemwe man aye kelelo le bon unu katande ngawe ke unu ba unu me kola yo bo mari fa no ale che la ro do unu pasa unu me la le je me ya una pela la ro ba no wa awe me la una pala no nke ko wala ko la ba ba unu bu ko agba una e pala ande kelo na kedu na se akolo de tulo ta yike nde ba se kwana ba sa bu nde ke ba man una flifende o kelu no me a hewe kulu to mane to katba ifenda ami ana joke mmaman But I to him my time because on our way, and I take Tiago Mili. Bye.